Ụmụnne m na ụmụnna m, biko soronụ m kilibe n'ihe nkiri a. This is Akpu village in Anambra State. This paradise ị na-afụ now bụ na village a na-akpọ Akpu na Anambra State. Ka alụ this mansion ị na-ekiri. Ndị Anambra ada agba last, Anambra no dey carry last. Just biko nenevenu paradise, kilibe n'ihe nkiri. Ọ bụla obere ife, nekwa ụlọ. Ịchọba the highest mansions na Nigeria, jebe Anambra State. Iruo Anambra, iwele anya gị gbaba Christmas, wele anya bikiribe ihe nkiri. Inene bụ ụdị mansion dị iche iche. Nekwa nke a dị n'azụ ya. Ihe a bụkwa ụlọ ọzọ dịkwa n'azụ. Peace compound ebuka o. Ihe a lụrụ ebe a, Jerusalem. Ebe a ka adọba Jerusalem. Kilibe n'ụlọ. Ọ bụla obere ife. Ego dị, ego Anambra dịkwa. Ebe a bụkwa village o. Ebe a bụ Banana Island, Lagos. This paradise ị na-afụ abụọkwa na city ka ọ dị o. Ebe a bụkwa village, Akpu village na Anambra State. Enweghịzi village na Anambra State, ebe niile bụzi city. The whole village is dị na Anambra bụ city ka ọ bụzi. Anambra na-achọzi turn all the villages to city. So mansion ka ị ga na-afụ everywhere. Ọ gịnị na-eme? Competition karịrị. Ihe ifulu ebe a ka ị ga-afụ ebe ọzọ. Ihe ifulu ebe a ijekwa ebe ọzọ, the same thing ka ị ga-afụ. Ndị Anambra ejigwolu iwe ruchikọọ mansion na villages niile dị na Anambra State. Ọ bụla obere ife. Enwe Igbo money, nwee Anambra money. Anambra money, ọ dị egwu. Ịchọba ebe enwere ego ka ego, jebe Anambra State. Ihe ọbụla ịchọ ị ga-afụ. Ụdị mansion ọbụla ịchọ ị ga-afụ ya na Anambra State. Ekwe na another mansion again na the same Anambra State. Nke a bụ n'Ụkpọ ka alụrụ ya, Ụkpọ village na Anambra State. Mansion nke a gbagotekwa. Ọ dị egwu. Kilibe mansion. Ndị Anambra dị too much. Ihe ndị Anambra na-alụ n'aka ha too eke ihe. Ebe niile bụ city. In the next 10 years, mmazi villages niile dị na Anambra ga-abụzi city o. The rate ndị Anambra ji alụ ụlọ, ihe ifulu ebe a ka ị ga-afụ ebe ọzọ, ihe ifulu ebe a ka ị ga-afụ ebe ọzọ. Ọ bụla obere ife. Development dị na Anambra dị too much. O nwezi ebe bụ village na Anambra State. Just kilibegodo ụlọ. O nwere otu ndị mpaghara na-asị ndị Igbo, go back to your region, go back to your place and develop your place. Bịanụ ka ụnụ fụrụ na ọ bụọ na osisi ka ibi. Ebe a bụkwa sọsọ village o, ọ bụọkwa city. Bịanụ ka ụnụ bịa fụrụ. Ụwa m ọzọ mma bụ onye Igbo, and m ga-abụkwakwa onye Anambra. Igbo amaka, Igbo bụ enyi. Ụmụ Igbo ji ego na-alụkasa ihe na Lagos and Abuja, biko nataba nnaba anyị ka anyị lụba n'ihe. Wenataba na akụ na ụba unu ka anyị dozie n'ụba anyị.